Otu nwanne anyị nwoke bi na mba ofesi ọ kpọọ m wee gwa m sị na ọ chọrọ ka nwanne ya nwaanyị nụọ di and ọ chọkwa onye bi na mba ofesi ka o show interest na ọ ya sponsor nwanne ya nwaanyị ahụ. Nwanne ya nwaanyị nọ na mba be anyị ya bụ mba anyị Igbo, ebe ahụ ka nwanne nọ. Ọ sị na ọ chọrọ nji enyere nwanne ya aka, na ọ chọrọ ka nwanne ya bịaba mba obodo oyibo na o nwere di, na ọ chọrọ ka ọ bịa single bịa na-awagharị. Ọ chọrọ ka ọ baa be di. O wee na-agwa m na-asị m, ndị be anyị niile nọ na mba ofesi, ụmụ nwoke unu show interest. Ọ bụrụ na ọ rọta onye ọjọọ, ọ ga-sponsor ya, ọ gbakọta obodo oyibo, ọ bịa ọ baa n'aka di. Ọ chọrọ ka ọ dị single wee bịa ọ bịazịa mba obodo oyibo ọ na-awagharị. Ịma na ndị niile na-afụkwa na mba obodo oyibo, ọtụtụ n'ime fa bụ ndị difa kpọgote. Nwaanyị Igbo dị ụkọ n'obodo oyibo, ya bụ ịma ka culture anyị dị. Anyị na-alaikcha ka ụmụ anyị pụọ jee bili ya dịcha nnọọ free na-eme ihe sọfa. Ọ bụ culture anyị, ọtụmadụ ụmụ nwaanyị. Ya bụ ọ bụ ya ka nwanne anyị nwoke ejikwa eme ihe dị ona. Ụta adịrọlịa ị na-anya ọtụtụ ndị na-abịa agụ akwụkwọ fa bụ ụmụ nwoke ka a na-edupụkarị. Iluo na mba ofesi ụmụ nwoke eju bụla atụlụ taba ụmụ nwaanyị adị ụkọ. Ndị ụmụ nwaanyị ị ga-afụ ọ bụkarị ndị difa kpọgote maọbụ ndị gbasara na di ifugie. Ọ bụ ndị ị ga-afụkarị na mba obodo oyibo, maka ọ dịrọ na culture anyị ndị ụmụ nwaanyị akwanye fapụba ije. Onye binye aka nne o nwere ụdị respect a na-enye, na ọ dị culture na ugwu ka dịkwa, na o nwekwere mmụọ nkụja, na ọ ka na-erubekwa isi, na ọ bụ ezigbo nwaanyị, na ọ dị obedient. Ọ bụ impression ndị be anyị. Ya bụ ụmụnne, ọ bụrụ na ị chọrọ nwanne nwaanyị a, ọ sị na ọ ga-sponsor ihe niile dị na ya, o nwere connection o ji ga-akpọgote ya wee nye gị n'aka. Ma nwanne nwaanyị like anya, ideela anyị edemede na comment section. Nwanne nwaanyị bịa dive ọfụ na ọfụ gị n'anya, ọ sị na ọfụ gị n'anya, asịkwazịa na ifuru ya n'anya, unu na-abụ fon unu n'anya. Ọ kpọgoteli gị, ọ sponsor ọnya ka ọ na-sponsor ya, na-echerish pie na-avalue. Ọ bụkwa eme isi na ịnọkwala onwe gị nke ụmụ nwaanyị ọbụla chọọ di onye ahụ ka nwoke sikwa chọọ di chọọ nwunye, ka ọ na-afịakwa nwoke arụ, ka ọ na-afịakwa nwaanyị arụ. O nwere onye na-eme ibie favor. Ụmụnne, ihe anyị nwere ka anyị gbado na anya, ka anyị ghara ịtụfu ya, maka anyị tụfuo ihe anyị nwere anyị ga-regret kwana ya. And ihe ahụ aghọọ nke onye ọzọ. O nwere ndị na-abụ fafu ihe ọ bịalụfa na chip fe wee nye na ọ dị chip fe weli etufuo fe amakwa na o nwee value. Ya bụ ọ bụrụ na ị chọrọ ya ime ka anyị mara, anyị ga-ewelie nye gị n'aka, anyị ga-ewelie nye nwanne nwoke ahụ n'aka. Nwanne nwoke bụkwazi onye nọ na mba ofesi, ọ chọrọ ijili enyere nwanne nwaanyị aka. Ọ chọrọ nwanne nwaanyị abịa ka ọ na-akwụgharị. Ifugo ihe culture anyị ji dị mma, anyị anara akwụgharị. Ụmụ nwaanyị Igbo anara akwụgharị, fa anara agba akwụnakwụna dịka ndị obi n'etiti. Ịbịa na ndị obi n'etiti ọkwa ịpụta efefa feju na mba Itali, fa na-akwụgharị na-efegharị. Ọdụdọ ndị Igbo like that. Ụmụ nwaanyị ndị Igbo dị reserved. Ifugie nwanne anyị nwoke a eprove gị wee ghọta wee kwelu. Ọ bụ ya ka culture anyị dị wee dị iche na afụ gị. Ndewonu, ngwa gosi na anyị akala ịfụnanya.